Reason. Our first reading today is taken from the Acts of the Apostles. In the reading, we see Peter, the leader of the apostles, become the mouthpiece for the other apostles, giving the message of how Jesus went about doing good and all the mighty deeds he performed. Peter let his hearers know that Jesus had commissioned him and the rest of the apostles to testify that Jesus is the one appointed by God to be the judge of the living and the dead. The second reading is taken from the letter of St. Peter. He begins by explaining to the people how they are to live during the time they are being ostracized by Roman society. Peter begins by reminding the people that they should address God as Father, who will judge them impartially according to each person's work. He asks each listener to look deep into the Paschal mystery, the reason Christ is ever present to the church today. He redeemed us with his precious blood. Our gospel reading comes to us from St. Luke's Gospel. The passage continues with the story of how Jesus continued to appear to his disciples, and this time he appeared to two who were going to a village called Emmaus. The disciples are unhappy because their hopes have been ruined. They were discussing what has happened to Jesus, who they expected to save them from the hands of their enemies. Jesus joins them while walking and talking, but they failed to recognize him. It was later, during the breaking of the bread, that the disciples recognized Jesus. Let us remember that Jesus is present to us at the table of the Word as well as at the table of the Eucharist. As we prepare for this Eucharistic celebration, let us remember that we are Easter people and Alleluia is our song. Let us help others in their recollection and check our cell phones to make sure that they are either turned off or put on silent mode. Let us listen to Mass intention and join the choir to lift our hearts and mind to God. Thank you. Oto dini Jesu tata woka nke atọ n'oge mbilite n'ọnwụ Kristi afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile anyị na ha ga-achụ aja Maasị tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha na-achụ aja Maasị. Na aja nke Maasị tata, ụmụ Ọfịabụlụ na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi nne ha Josephine Ọfịabụlụ, onye nke na-eme mmemme ọgụara ịnọ o ji wee pụta ụwa nke anụnwa. Ụmụ ya wee na-enye Chineke ekene ka Chineke wetara ya amara, nye ya ngọzi, nye ya arụ ike, nye ya ogologo ndụ. Ezinụlọ amụchie na-arịọ ka Chineke ka o were aka o ji agwọ ya weta ya n'isi nwa ha Ezira Ọmọle, ka ọ na-agọzi ya, na-enye ya ike, na n'oge adịghị anya ka o si na-akwọ ya were fụta. Florence Eze na-enyekwa Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi Obinna Joseph Eze na Efunanya Chukwu Lovet Ilo, ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha, ka Chineke na-agọzikwa ha, na-edu ha. Tony na ịma Ikebụdụ na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudi ya n'isi Ifi Ikebụdụ, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Ụmụ Akụnwafọ
na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi David na Maureen Akụnwafọ bụ nne ha na nna ha, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-edu ha oge ugbu a ha na-elote mgbe eji were mụọ ha. Giovanni Odim na-enyekwa Chineke ekene maka ịfụnanya ya na ebere ya n'ebe nyanwa nọ, wee chekwabe ya yawa wee jee nnọọ ọfụma ugwu nke etubere ya awọdụ nke e nyere ya n'ụlọ, o were mee ihe niile a were nata na-enweghị nsogbu, wee na-ekene Chineke ka ọ na-agọzikwu ya na-edu ezinụlọ ya na ndị niile so ya n'azụ. Victoria Ajugwo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi dị ya Raymond Ejinkonye Ajugwo, ara 3 o ji wee rapụ ụwa nke a. Nne na nna Ikemdị na Chinwoko na ndị be nwoke niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdị na Chinwoko. Sam na Esther Okafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Rose Okafọ. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọkọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Bibiana Okatụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi di ya Anthony Okatụ. Ezinụlọ Ọgụgụa na-ayọ maka mkpụrụ obi Cornelius Enyeribe Ọgụgụọ. Reginald na Ifeyi nwa Eze na-ayọ maka mkpụrụ obi Anthony Obide Okeke. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu Ambrose Udoji, unu nọkwa ya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah. Nna na nwa
na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na onye dịrị unu niile. Iji kwado onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa, ka anyị nyochaa akọ na uche anyị ebe anyị si mejọ Chineke ka anyị yọọ mgbaghara. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile meela anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. To God, glory to God, glory to God, the highest. Glory to God, glory to God, glory to God in the highest. To God, glory to God, glory to God, highest. Glory to God, glory to God, glory to God, the highest. To God, glory to God, glory to God, the highest. Glory
to God. Glory to God. Glory to God. The highest. God. Glory to God. Glory to God. Highest. Ka anyị ya ayịyọ. Chineke anyị, imeela ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ. Mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile. Inyela anyị obi aṅụrị site n'inyeghachi anyị otito nke ejiri gụnye anyị n'ụmụ gị. Biko, mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu oriri nke mbilite n'ọnwụ gị site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe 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 ebe. Ihe ọgụgụ e wetara n'ọrụ ndị ozi. Ma Pita guzoro ya na ndị ozi 11 ahụ wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m, unu niile bụ ndị bi na Jerusalem, gekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ndị Izrel ibe m, geenụ ntị. Jesu onye Nazaret bụ nwoke nke Chineke gosiri unu site n'ọrụ ịtụnanya na ọrụ ebube na ihe ịrịba ama nke Chineke mere n'etiti unu site n'aka ya, dịka unu ji anya unu hụ ya. Jesu a, onye a raara nye dịka Chineke si n'uche ya sọpụta, na dịka Chineke si na amamihe buru ụzọ mazuo, ka unu kpọgide n'obe, gbukwa site n'aka ndị na-amaghị iwu anyị. Ma Chineke mere ka o si n'ọnwụ bilie, mgbe ọ tapụsịrị ya n'ihe mgbu nke ọnwụ, n'ihi na ọnwụ enweghị ike imeri ya. N'ihi na David na-ekwu maka ya sị, ahụrụ m Onyenwe anyị ka ọ nọ n'ihu m mgbe niile, n'ihi na ọ nọ n'aka nri m, agaghị ewezuga m n'ọnọdụ m. N'ihi nke a, mkpụrụ obi m ṅụrịrị ọṅụ, ire m kọwakwara akụkọ banyere ọnụ m. Ọzọkwa, na-ahụ na m ga-ebikwata olileanya, n'ihi na agaghị ahapụ mkpụrụ obi m n'ime ala mmụọ. Ị gaghị ekwe onye nsọ gị ka ọ hụ ire ure. Imeela ka m mata ụzọ na-eduba na ndụ. Ị ga-emekwa ka m jupụta n'ọṅụ site na nnọnye nke gị. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza ya anyị ga-aza bụ, Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Onyenwe anyị, Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Onyenwe anyị, Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Chineke m, chekwaba m, agbatarala m gị ọsọ ndụ. Asị m, Onyenwe anyị, ị bụ Chineke m, biko Onyenwe m, ị bụ oke m keta n'iko m, gị onwe gị bụ ụgwọ m ritere. Gosi anyị
okporo ụzọ ụzọ nke ndụ onye nwe anyị onye nwe anyị gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ. Aga m eto onye nwe anyị, onye na-enye m ndụmọdụ, onye na-eduzi obi m, ya bụrụgodu n'ime abalị. Onye nwe anyị guzo n'ihu m mgbe niile, ebe m nọ n'aka nri, ụkwụ siri m ike n'ala. Gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ onye nwe anyị onye nwe anyị gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ. N'ihi ya, obi na-atọ m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ, amụ na onwe m ya nwere ume iru ala, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ala mmụọ nke ị na-ekwe ka onye ị hụrụ n'anya lee ule. Gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ onye nwe anyị onye nwe anyị gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ. Ị ga-egosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru ezu, n'ihi gị itinyeworo m aṅụrị ebighị ebi n'ebe ihu gị. Gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ onye nwe anyị onye nwe anyị gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ onye nwe anyị onye nwe anyị gosi anyị okporo ụzọ ụzọ nke ndụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere: ọ bụrụkwa na ụnọ akpọkuo Chineke dịka nna, na-asọpụrụkwanụ ya n'oge niile unu bi ka ọ bịa n'elu ụwa, n'ihi na ọ bụ onye na-ekpe mmadụ ikpe dịka ọrụ onye ọbụla si dị, na-eleghị anya n'ihu. Unu matara ihe jiri gbapụta unu na ndị ọjọọ nke unu si n'aka nna nna unu ha nata. Unu matakwa ihe ejiri gbapụta unu abụghị ihe pụrụ imebi emebi dịka ọlaọcha ma ọ bụ ọlaedo, kama ihe eji gbapụta unu bụ ọbara dị oke ọnụ nke Kristi, onye dị ka nwa atụrụ na-enweghị ọrụ ma ọ bụ ntụpọ. Kristi bụkwa onye ahụ Chineke họpụtara tupu ekee ụwa, ekpughekwara ya nye n'ihi unu mgbe oge ruru. Unu site n'aka ya kwere na Chineke bụ onye mere ka o si n'ọnwụ bilie, na onye nyere ya ebube. N'ihi nke a, okwukwe na olileanya unu dị n'ebe Chineke nọ. Okwu nke ose bụrụ ụwa.
onye nwe anyị nọnyere unu. N'ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere. N'otu ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ndị ozi Jesu na-aga obodo nta a na-akpọ Emmaus, nke rukwara kilomita 12 site na Jerusalem. Ihe ha na-akọrịta n'etiti onwe ha ka ha na-aga n'ụzọ bụ ihe niile emere Jesu. Mgbe ha na-akparịta ụka na-ajụrịta onwe ha ajụjụ, Jesu n'onwe ya bịara ha nso, soro ha na-aga n'ụzọ Emmaus ahụ. Mgbe e kpuchiri anya ha ka ha ghara ịmata na ọ bụ Jesu, Jesu wee sị ha, "Gịnị ka unu na-akpa ka unu na-aga ije?" Ha wee guzo na mgbarụ ihu. Otu onye n'ime ha, aha ya bụ Cleopat, wee jụọ ya sị, "Ọ bụ naanị gị bụ ọbịa nọ na Jerusalem na-amaghị ihe merenụ kemgbe abalị ole ma ole gara aga?" Jesu wee jụọ ha sị, "Gịnị mere?" Ha wee sị ya, "Ihe ndị Juu mere Jesu onye Nazaret, nwoke ahụ bụ onye amụma, bụrụkwa onye dị ike n'okwu na n'ọrụ ebube n'ihu Chineke na anya ọha ndị Juu niile. Ma ndị isi nchụaja anyị na ndị isi nke ndị Juu rara ya nye ka a maa ya ikpe ọnwụ, ogide ya n'obe. Ma anyị nwere olileanya mgbe anyị hụrụ ya na ọ bụ ya ka Chineke zitere ịgbapụta ụmụ Izrel. Taa bụ ụbọchị nke 3 kemgbe ihe ndị ya mere. Ma nke ka nke, ụfọdụ ụmụ nwanyị n'ime ndị otu anyị mere ka obi fepụ anyị. Ha mara ụzọ gaa n'ili ebe eliri ya. Ha hụghị ozu ya n'ime ili. Ha wee laghachi na-akọ na ha hụrụ ndị mmụọ ozi n'ọhụ, ndị gwara ha na Jesu dị ndụ. Ụfọdụ mmadụ n'ime ndị otu anyị ejeela n'ili ahụ were anya ha hụ na ihe niile dị etu ụmụ nwanyị ndị a si kọrọ anyị. Ma ha ahụghị Jesu n'onwe ya. Jesu wee sị ha, "Unu ndị na-enweghị ọgụgụ isi, unu niile ndị ọ na-esiri ike n'obi ikwenye ihe niile ndị amụma kwuru. Unu chezọrọ na ọ dị mkpa ka Kristi ahụ ga-ahụ ahụhụ ndị a wee banyezie n'ọchịchị nke ebube ya." Jesu wee bido kọwara ha ihe niile edere n'akwụkwọ nsọ banyere ya onwe ya, site n'akwụkwọ Mozis wee ruo na nke ndị amụma niile. Ha na Jesu wee bịaruo nso n'obodo nta ahụ nke mmadụ abụọ ahụ gaje. Jesu wee mee ka ọ na-agafe obodo nta ahụ. Ha wee rugide ya sị, "Nọnyere anyị
n'ihi na chi ebidola iji. Ụbọchị agamikwala ugbu a. Jesu wee kwenye banye n'ime ụlọ ịnọnyere ha. N'oge ha nọdụrụ ala nri anyasị, Jesu were achịcha gọzie ya nyawa ya wee nye ha. Chineke wee meghee anya ha. Ha wee mata Jesu ma ọ pụrụ n'ihu ha n'oge ahụ. Ha wee sịrịta onwe ha, ị hụkwara ka okwu ya si kpọọ anyị ọkụ n'obi mgbe ọ na-agwa anyị okwu ndị a n'ụzọ, mgbe ọ na-ekpughere anyị ihe edere n'akwụkwọ nsọ. Mmadụ abụọ ahụ wee bilie n'otu oge ahụ laghachi na Jerusalem. Ha wee hụ ndị ozi 11 ahụ na ndị ha na ha nọ ka ha zukọrọ n'otu ebe. Ha nọkwa na-akọ akụkọ nke ha wee sị, n'eziokwu Onyenwe anyị esila n'ọnwụ bilie. O mekwala ka Simon hụ ya anya. Ha mmadụ abụọ wee kọrọ ndị ozi ihe mere n'ụzọ na otu ha siri mata Jesu site n'ịnyawa achịcha ahụ. N'ozi ọma kụnye nwe anyị. Ọ dị m ka tata unu nwa ya ajụ m ajụjụ, maka na mgbe niile mụnwa na-ajụ unu. Ọ na-akara mma tata ka unu jụọ m. Ị na-ajụ ịdịkwa nkwadebe ịza n'efe ịjụtara. Mmadụ sị na ị nwere uche, mmadụ gị bụ nwaanyị anụtala ọfụ, nne di gị ma nna di gị asị na ya chekwa n'ịma ife, ị agbaghala onye bụ nne di gị ma nna di gị. Nne di gị ma nna di gị nọkọtara nnọọ sị ya mara na ịmachakwa ife ma ọ na ị nwere uche, ị agbaghala ya. Ọgbaghara dị. Tupu ị gbaghala ị ga-ajụ ya, ị ga-ajụgodi ya ajụjụ, ọ kọwatazikwanụ, ị ya agbaghalụ, ịza gị ọfụma, ngwa nọla ana. Ebe nke a ekwere unu aza ka njikwa ọzọ n'akwụkwọ nsọ n'ozi ọma, Jesu wee sị mmụọ azụ ya mmadụ na-abụ na unu bụ ndị nzuzu na unu amara ife. Kedu ife ichelu n'ife a Jesu melụ? Ọ ife dị mma ka ọ ife nwere ka ọ dị? Ife Jesu gwara ụmụazụ ya na fa na-eme ka ndị enwere uche. Ọ ife dị mma ka Jesu melụ ọ gwalfa ka ọ na ọ dịrọ mma? Yes, ife dị mma. So mmadụ esi gị na dị stupid or foolish, o depend in ife email. Oh, okay, good. So akwa anyị kwelu? Yes, una ọ dara ụda. Ife o jikwa na dị mkpa ka a na-akọwalu ya ana bụ ka ọ ya abụ ọ na-eme ka ị ghara isi na ị marọ.
ọ bụrụ na ọ nwere ife anyị aba ime onye na anyị n'akụkụ a sị na anyị dị stupid, ọ bụ na anyị kweta na ọ dị mma, kedụzi ife o ji bụrụ na ọ na-ese okwu? Ife ọpụta bụ na ọgụ ụfọdụ na anyị na-emenụ ka ndị a machara ife, eziokwu ka asị. Ọgụ ụfọdụ anyị na-emecha ka ndị a machara ife, eziokwu ka asị. Very good. Ke nke unu na-eme, unu na egwu egwu. So, Jesu si ụmụazụ ya mmadụ ebu anụ, o nwere ife kpọchiri unu isi na ntị na anya. Ife o ji gwabafe ya bụ na ama alụfa ọkwa mmili tupu o mee gịnị? Tupu o zobe. A gwalụfa na onye a na ọ ya ata afụfụ maka ọdịmma mmadụ niile. Mana fanụlụ ya, ghọta ya, kweta, mana ọ banyere ofe n'ime gịnị? N'ime obi, n'ime mmụọ. So n'ile anya na ụta adịrọlfa, maka na afụberọ anụbekwuru na ọ nwere onye nwụrụ nnu mechaa esi n'ọnwụ mee gịnị? Wee binye. So n'agbanyeghị na Jesu kụrụ ya ka ekwe gbaa anya agba na ntịfa, na ya anwụ si n'ọnwụ binite, mgbe olu elu n'omume ọ ka mere gịnị? Ọ gbagojuru fa anya. Ọnya ka fa ji wee na-agazi n'ụzọ na-akọ ma na-alụrịta ụka. Yes, o melụ, yes, o merọ, ọ dịrọ possible. Ife a ka fa na-ekwuzi. Jesu mịbata n'etiti fe zokwu na ife ọpụtakwuru bụ nke ị na-eme ma rụkwọ na Chineke nọ na gịnị n'akụkụ, maka ihe afọ ya. Mmadụ na-aba afụrụ ya, afụrụ Jesu, afụrụ ya, o nwere ife kpuchiri ife anya. So tupu ị na-akọ na-anọ na-agba, malụ na Chineke nọ gị na gịnị n'akụkụ, maka ụla, maka onwe nke ihe ekwugide ịnụkpọm n'isi gị. Amen. Okwu Chineke maka ụka anyị nọ oge gara aga, asị m ka anyị kwala na ụka anyị aka na ife ụka na-emela anyị ọ bụrụ ofu, ọ bụrụ ịbụa. Yes, fa ghọtara ya, mana kedu ife Jesu melụ ka ọ sịsị fa, ọ gwachalụ fa na unu na-emecha ka ndị amachara ife? Kedu ife o melụ? O bidokwe ọzọ mee gịnị? Kọwabalụ fa. O bidokwa ọzọ mee gịnị? Kọwabalụ fa. Nwaanyị, kedu ajụjụ gị? Oke, nwaanyị si kedụzi ife ndị fana Jesu ji nọla eri oge mgbe o ji fana likọsịa nwụkọsịa, kedụzi ife o ji bịazịa kịta wee sonyelụ fa mana fa amarọzịa? Nwaanyị, okwu eziokwu? Otu o si bụ na gị na di gị ịmalụ ka unu si bigide mana ọ nwere okwu dapụtalụ, ị na-asị ya ọ dịka ọ na ịmarọzi ya, ọ na-agwazi gị ọ dịka ọ na ọ merọ gịnị, ọ dịka ọ na ọ mara onye ịbụ. Gị na di gị ma ọ gị na nwunye gị ka ọ nwere ka ọnọdụ si wee daghalịa, ọ nọkọtakwazi ya, a na-ajụzi by the way, ekpego m ụdị ikpe a ọnwa mgbe ka nọ n'ụlọ mkpegide anaghị aba nwesịba. By the way, ọ nwere onye manyelu unu amanye ịnụdọ ọnwa unu? Kedu ife unu bịara n'ọfịs fada ka kpezielu unu na-abakwa mba? So ife a kpatalụ na n'agbanyeghị how many years gị na di gị ma ọ gị na nwunye gị bili, unu ka na-akọ na nụ na-agba, ọnya kpatalụ na femero gịnị na famari. Ebe nghọta dị eteka,
mmụọ kwere ekwe mana gịnị nwaanyị nụ ya Jesu afọ fa fụlụ fa na fa likọlụ nwụkọ abụrụgo Jesu si n'ọnwụ mee gịnị wee binye ọnya ka o ji wee pụtakwa ozigbo fa na fa jelu ka elikọ nwụkọ anya fa mee gịnị ka fa na afụrụ ana n'ọnyanwa pịam ọ mịpụkwa ọzọ so n'ebe nghọta dị eteka mana dịka isi wee na-akọwa na isiokwu abụrụkwa n'ife melụ nnu kama na ọ bụ ife Chineke si n'ife anyị nụrụ wee na-akụzizile anyị ọnya bụ ife anyị ji agbalị ife mmụta dị na ya wee bụrụ na n'etiti anyị yes nghọtafie ya na-adị mana na-enwepụtakwa oge ka e wee na-eme gịnị wee na-akọwa and enwepụta oge a na-akọwa a na-egekwa gịnị ntị Jesu kpọchara fa ndị amara ife mana mechakwa mee gịnị kọwabalụfa ọzọ and this is where we have the teaching ministry of the church. Ebe a kpatara na ụka na-akpọkọta ụmụ ya mgbe niile ụbọchị niile ụbọchị ụka kedu ife anyị na-abịa ebe eme ụbọchị ụka ọbụla ọkwọnụ okwu Chukwu a ife ọgụgụ a agụrụ taa ọnwego ndị nụrụ ya for 40, 50, 60 years ife a agụrụ tata ọ bụrụ izifa na-anụ ya. So the teaching ministry ife a Jesu ji wee bidokwa ọzọ kọwabalụfa ọnya bụ nkụzi ụka mgbe niile maka gịnị na ife omimi a na-akọwa maka ya o siri ike gịnị nghọta unu nọzụkwa ya ọnya kpata na ụka ada n'azụ ọnya kpata na ike agha agụ ụka ọnya kpatakwu na ike agha agụ gị a na-akọwa ife omimi sili obi mmadụ ike nghọta ọnya bụ ebe anyị eje nejele anya karịa na Jesu bịalụ mana fa amatarozi onye ọ bụ Jesu abago na mmụọ Jesu abago na gịnị na mmụọ onye ka m ji si ị na-emekwa nke ị na-eme uche gị dị ya maka na anya Chineke nọ gị na gịnị n'isi ọ na-afụ gị maka ike gị ọkpọ anyị na-ayọ Chineke ka o meghee obi anyị maka na o nwere ndị agha akụzichekwala ebe fa nọ kafa na gịnị kafa nọ ife a mmadụ na-abụọ melụ na ọdụ ka ife a Thomas melụ Thomas si na ya ekwelu ganye na ya afọ jiri ife Jesu melụ Jesu bịakwa ọzọ wee mee gịnị wee gosikwa ọ ma ife fa na-agabiga. He knew the mystery he wanted them to believe in. Ọ ma na mmadụ anụ arụ ka na-achị ka ọ na-agwa ife ma nkụzi nke eluigwe. And this is where we see the love of God. We feel His mercy. We see His grace and wisdom. Na n'agbanyeghị ịmakwalụ na ọ bụrụ na anyị niile enwebego ezi nghọta dịka esi wee kụzile anyị ụwa anyị nọ na ya ga-abụ heaven on earth. Ụwa anụnwa anyị nọ na ya ga-eme gịnị ga-abụ heaven on earth. Ọ bụrụ na dịka ka anyị ghọta ya na ebe Jesu kụziri ife a dọsi afa aka na ntị bụ echelefe ife niile na fa kwesịrị nghọta ife ọpụta bụ na nkụzi niile akụzibela anyị ma mgbe anyị pelu mpe ma mgbe anyị bugolo okenye wee lukwe tata ọ kwesịrị ime ka anyị na-eme omume kwesịrị ndị nke Chineke. Anya na-eme ya yes or no? Ọnyanụ ofu okwu a unu nọzụkwa ya
ọnya ka Chineke ji na-adọ anyị aka na ntị na-akụzili anyị. Efukwala ife nkụzi nke ụka abịakwa na-akụzi. So na nke a ka anyị na-ayọ Chineke ka o meghe obi anyị ka anyị nwee ike ịdị na-anabata ife ọ na-akụzili anyị n'ụka ya maka ọdịmma nke mmekọrịta anyị na mmadụ ibe anyị na ịga n'iru na n'isi ike na ndụ nke gịnị nke mmụọ. Amen. Nke ọzọ wee bụrụ fa chọpụtalụ onye Jesu bụ site na gịnị ịnyawa gịnị achịcha nlikọsị. O nwelu nri ezinụlọ ilikọ nri ọnụ na ezinụlọ nnọkọ ezinụlọ o nwelu ka o si ekpokọnata ezinụlọ gị ọnụ. Fa chọpụtala onye Jesu bụ site na ịnyawa gịnị achịcha. Mmụta dị na ya bụrụ nlikọ nri ọnụ na ezinụlọ ọ na-ekpokọnata ụlọ ọnụ. Kedu onye ya azanụ? Ka ọ bụ ụfọdụ na-eli, ụfọdụ a na-apị fon, ụfọdụ a na Jesu n'onwe ya na ndị ụmụazụ ya olili. So mgbe a ọ sizi n'ọnwụ bilite nọrụzie n'ụdị ọzọ. It's surprising that they were able to recognize him in just the breaking of the bread. So kedu ife nnọkọ ezinụlọ na-enweta n'etiti anyị? Yes. Na-elikọ na-anwụkọ maka a na-eli ebe a na-eli ka a na-anwụ anwụ. O mere eme. Ilikọ nri ọnụ na ezinụlọ na-enweta udo. Ịzala ọfụma ajụjụ bụzi anyị a na-elikọ, ọ bụ na a na-elikọ ọ na-enweta ya bụ udo, ezi nghọta, agamniru, ya bụ ajụjụ. Ilikọ nri ọnụ na ezinụlọ ọ na-enweta udo, ezi nghọta, agamniru. Very good. Ọnya isi ọ ka na-ama jijiji na be gị. Ị nwere ike na-achị ọchị ma na ịmala ife iji achị ọchị na ihe elikọdolo ma ya bụrụzie na ọ na-ama jijiji. Nna ekwu gbafa nkịtị. Unu afụrụ ife Chineke dobelu ka ọ bụrụ ụzọ anyị ga-esi wee na-aghọta onwe anyị wee na-efe ya ọfụma. So n'ozi ya abụrụ ọkwanụ just the two disciples recognizing Christ, but rather how we are able to appreciate the presence of one another when we come together to pray, when we come together to eat, when we come together to drink, family time. Ọ bụrụ na nke gị na-ada kpọkọkpọkọ dịka nna anyị kwusikwu maka na eziokwu, ọ bụrụ na ọ ka na-esi ilu na ike ịnọkọ maka ife inwe ike skedul nwaanyị dị iche, skedul nwoke dị iche, nke ụmụaka dị iche. At least once in a while let there be a family time. Ọ dị very important. Ọ na-enye aka ị na-achị azụ na ebe ezinụlọ si bido. Unu n'ọzụkwa ya ka anyị na-anọ na ebe Pita dị asọ ka anyị bụrụ na oje na be Pita. Izu ụka abụọ ma ịtọ gara aga,
Holy Week. And for Peter si gọnarị Jesu. And the worst thing someone can do to you is to deny you. Onya ka Peter melu Jesu. Na ya marakwa onye abụ. Even nwụkwasịla onwe iyi. Na ya mara onye Jesu bụ. Peter, n'ife ọgụgụ nke mbụ, unu fụrụ ka ọnụ ya na-agbọzi pọtọpọtọ. Unu gburu Jesu. Unu gburu Jesu. Nekwa Peter. A na-ekwu jekwe n'ife ọgụgụ nke bụ a na-agwakwa anyị. Unu nọzụkwa ya? Ọ gịnị na mezụlụ? Kedu ife mezụlụ Peter? Kedu ife kalụ Peter obi? What has transpired that Peter, who was once very firm in denying Christ, has become a defender and promoter of Christ's mission? Kedu ife melụ? Ọ natago mmụọ nsọ. O nwego ncheghalị obi. Very good. O nwego gịnị? Ncheghalị obi. Kedu ife butezilie ncheghalị obi a? Mbilite n'ọnwụ Kraịst. Unu nọzụkwa ya? Ajụjụ wee bụrụ ma ọ bụ ozi sozie wee bụrụ ka ị ghara ịnazi na-akọ maka Peter. Onye nwelu na ndụ gị ife ị nwere ike isi na mbilite n'ọnwụ Jesu kịta nwetala gị. O mego gị ife nụ na-esebu nnu ka o sedebe ebe ị nọ bụ ka esi na ya pụta. Onye ya akọwala anyị nke a. Mbilite n'ọnwụ dị nwe anyị Jesu Kristi, otu o si mee Peter ka anyị obi, ọ kagogo obi n'okwukwe. O nwetago udo na ya bụ esemokwu dịbụ n'etiti gị na di gị, ma ọ gị na nwunye gị, ma ọ gị na nne na nna gị, ma ọ gị na ụmụnne gị. Mbilite n'ọnwụ Jesu Kristi, o nwetago that change. Yes or no? N'ezianụ yes mkpụrụ ịsaa. Ọnya bụ okwunu. Yes bụ agụrụ m ya ozugbo ịma ife niile bụ kọmputa. Yes, mmadụ ịsaa na ife niile juru ebe a. And ọ eziokwu maka gịnị? N'agbanyeghị na Jesu esigo n'ọnwụ bilite, ụfọdụ ka nọ ebe fa ma gịnị? Ebe fa nọ. Olileanya ka dị. Peter na-egosi anyị na olileanya ma gịnị? Olileanya dị. Peter didn't turn overnight to be very firm. It took him time. Anyị wee na-ayọ Chineke ka o nyere anyị aka ka olili mbilite n'ọnwụ dị nwa anyị Jesu Kristi a wetala anyị obi ịdị na-erube isi n'ebe nne na nna anyị nọ. Wetala anyị udo, wetala anyị obi mgbaghalụ, mee anyị ka anyị rapụzie ife mgbe ochie na-ejela anya na ife nke mbilite n'ọnwụ. Ọ bụ na enwezi mgbanwe n'ime anyị, ife ọ pụtara bụ na o nwero ife melụnụ. There is nothing like resurrection. Ọ ya enwelele ọkpụrụkpụ ife ya eme na ndụ gị iji wee gosi na Jesu esigo n'ọnwụ mee gịnị? Wee bilite. Ọnya kalụ Peter obi. Ọ bụrụ ọzọ Peter anọ gọnarịrị Jesu bụ Peter a na-agwa anyị ife atata. Ọ bụrụ ọzọ ya bụ Peter anyị ma. Ọnya bụ resurrection. Peter has resurrected. And kedu ife melụ unu fụ na-egbukwulie? He died in defense of this faith before. Mba ọ bụrụ m ya anwụ. Peter sị na ọ bụrụ ya anwụ. Maka ba chọrọ iti ọsịba biko nụ amara m onye Jesu bụ. Mana oge lụziri the power of Christ's resurrection. O wee sị ma ọ dị unu mma ma ọ dụrụ unu mma, anyị ya na-ekwu na Jesu esigo n'ọnwụ mee gịnị? Bilite. Ike dị n'ọbara ya, ike dị n'ọbara ya, ike dị n'ọbara ya.
ike dị n'ọbara Jesus. No going back. Anyị nwe na-ayọ Chineke ka o nyere anyị aka ka anyị jiri nwayọọ na-anọkọ ọnụ n'ezinụlọ anyị. St. Eugene Parish, one family. Your domestic church, another family. Let our coming together enhance our relationship with one another, both at home and in the church and in our places of work. Anyị na-ayọ Chineke ka o nyere anyị aka. Mbilite n'ọnwụ a kalụ Peter Obi ka o nwetala anyị mgbanwe na-asị na o si taa adịla mma na o mere gịnị ka Chineke gọzie anyị site na Kristi dị nwe anyị. Ka anyị ekwupụta n'okwukwe anyị site n'ịjụ ekwensu na ọrụ ya na otiti ya na nlafu ya niile. Ịjụkwa ekwensu na ọrụ ya niile na otito ya na nlafu ya niile. Ikwere na Chukwu Nna onye kere n'igwe na ala. Ikwere na Jesu Kristi so otu nwa ya onye o zitere ka ọ bịa gbapụta anyị. Ikwere na nzukọ nsọ Katọlik na mmekọ nke ndị nsọ na mbilite n'ọnwụ nke arụ na ndụ ebe ebe. This is our faith. This is the faith of the Catholic Church. We are proud to profess it in Christ Jesus our Lord. Amen. Ka anyị nweluzie n'oge a ka ọlụ Chineke ka o si akpa anyị. maka ndị otu nzukọ Kristi ọkacha ndị emere mmiri Chukwu na ndị anabatara ọhụrụ na nzukọ Kristi ka okwukwe ha na-eto na-abawanye n'ịhụnanya. Anyị arịọ gị dị nwe n'anya. Maka ndị niile bi n'ụwa n'ebe niile ndụ dị ka ha na-akwanyere ndụ ugwu n'ụzọ ọbụla. Anyị arịọ gị dị nwe n'anya. Maka ndị niile merụrụ arụ, ndị na-eru uju na ndị olileanya ha na-ada mba ka ha nweta ebere nke Chineke site n'ịhụnanya dị n'otu Kristi Papa. Maka ndị ọrịa na ndị okenye niile
ọkacha ndị yọrọ ka anyị chetafa n'ekpere ndị anyị na ha ndị dị n'akwụkwọ ekpere anyị ka ha mata ebere Kristi n'ọnọdụ ha ya yọọ gị dị na maka anyị niile gbakọrọ iri oriri mmeri Kristi o meriri ọnwụ na mbilite n'ọnwụ ya ọkụ nke okwukwe anyị bụrụ ihe ga na-abawanye na ndụ anyị na ndụ niile ndị hụrụ ya n'anya. maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta na Jamas dị asọ tata ka Chineke kpọlite ha n'oge ikpeazụ anyị ayọọ gị dị nwere anyị. Chineke nna pụrụ ime ife niile ịnụgonu ka o si akpa anyị n'ụbọchị nke taata anyị na-agbakwanyezi ịmala ife ndị anyị ya emeela anyị ọ dị anyị mma ka na arụ ka na mkpụrụ obi biko meela anyị fa n'oge na n'ụzọ o si masị gị site na Kristi dị nwe na anyị. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma zuru ahụ? Kedu ihe m ga-emere Chineke odogwu n'agha? Isi ihe ọ bụ onye ga-akpọchasị mmeso ọma Chineke na ọ bụ ọma ka m ji bịa n'iru gị Chineke, abụ otito ka m jiri bịa n'iru gị. Soro m na-eto ya na ọ dị mma, soro m tobe ya na ọ dị mma. Ndị ike Chineke bịa nụ, aga m akọ ihe Chukwu mere m. Ịhụnanya Chineke karịsịa mgbe niile mkpọtụrụ gị, ị na-aza m eleghị anya n'azụ, n'ime mkpa m ka m bere gị, ọkwa ịzara m. Chineke onye dị ka gị, Chineke onye dị ka gị, Chineke onye dị ka gị, Chineke onye dị ka gị. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma zuru ahụ? Kedu ihe m ga-emere Chineke odogwu n'agha? Ọmụ onye ga-ekọchasị mmeso ọma Chineke n'anya ọ bụ ọma ka m jiri bịa n'iru gị Chineke, abụ otito ka m jiri bịa ezi Chineke. Soro m na-eto ya na ọ dị mma, soro m tobe ya na ọ dị mma. Ndị ike Chineke bịa nụ, aga m akọ ihe Chukwu mere m. Ịhụnanya Chineke karịsịa Chukwu mgbe niile kpọtụrụ gị, ị na-aza m eleghị anya n'azụ, ime mkpa m ka m betụrụ gị, ọkwa ịzara m. Chineke onye dị ka gị, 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 ebe otito ọrụ ibi tere dị ndị ha ye. Hallelujah. Glory be to the Lord in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. Shout
Chineke ezi Chineke agọziela m ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziela m onye nwe Jizọs onye ihe niile amamihe atọghị ya ma ọlị ngọzi ya erutego m aka ezi Chineke echetago m ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziela m ụwa na-atọ ọnọdụ m gadị mma alaechukwu ebuligo m elu uche eke mmadụ abụghị uche Chineke ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziela m iwe okwukwe n'ime Chineke eze ọlụ n'ime Chineke ọ nweghị ihe ike ga-akpa gị ike Chineke nna napụghị nye gị ya ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziela m okwukwe n'ime Chineke eze ọlụ n'ime Chineke ọ nweghị ihe ike ga-akpa gị nke Chineke nna na-apụghị nye gị ya ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziela m okwukwe n'ime Chineke eze ọlụ n'ime Chineke ọ nweghị ihe ike ga-akpa gị nke Chineke nna na-apụghị nye gị ya ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziela m onye dịka gị Chineke onye dịka gị onye dịka gị Chineke onye dịka gị Chineke m onye dịka gị Chineke dịka gị Chineke onye dịka gị Chineke onye dịka gị Chineke gị onye dịka gị onye dịka gị onye dịka gị Chineke m onye dịka gị Chineke onye dịka gị otobe dịka gị onye ndụ onye dịka gị Chineke onye dịka gị aga m akụrụ Chineke mma onye nwe anyị meela aga m atụrụ Chineke mma onye nwe onye ahụ na-atụrụ Chineke atụrụ Chineke mma onye nwanyị imela mma onye nwe anyị imeela mma onye nwe anyị imeela aga m atụrụ Chineke mama onye nwanyị imela aga m atụrụ Chineke mama onye nwanyị ezi chi m lele ọ gọziri ma chi m lele o ezi chi m lele ezi chi m lele o ezi chi m lele onye na-eme mma onye na-enye udo ọ gọzi onye na-eme mma ọ gọziri ma gọzi ọ gọziri ma gọzi Chineke ọ gọzi gọzi Chineke ọ gọziri ma ọ gọziri ma gọzi ọhụrụ m Chimle ọ gọziri ma gọzi ọ gọziri ma gọzi ezi Chimama gọziri ma gọzi Chimulele Chimulele Chimule ọ gọziri ma gọzi Chineke ọ gọziri ma gọzi Chimle ezi Chimama ezi Chimule Chimama ọ gọziri ma gọzi ọ gọziela m Chineke ọ gọziela m ebi ebi ọ gọziwo m Chineke ọ gọziwo m ọ gọzigo m Chineke ọ gọziela m ebi ebi ọ gọziwo m Chineke ọ gọziwo m ebi ebi Chimle ọ gọziri m agọzi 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 ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela onye kere ụwa mewara m ihe m na-arịọnụ ya o asị m efela
mama. Ọtí mẹ́gbẹ̀rẹ̀ ọmọ ihe nara ya. Ọdịghị mmeri ya na-enye m ya. Onye na-enwere emere ihe nara ya. Chukwu wee mere m ihe kwe na nkwa. Gasị mepela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị gasị mepela ya. Nyere mmadụ gaara m ihe ọ ga-aziri m. Gasị mepela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị gasị mepela ya. Nwekere ụwa ga-emere m ihe kwe na nkwa. Gasị mepela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị gasị mepela ya. Enyere ya nwa onye m nwa ịkwasa m ọzọ ị gasị mepela ya. Onye ga-emere m ihe ọ na-emere m gasị mepela ya. Achọrọ m na ndụ onye m ndụ mmaji mmaji ị gasị mepela ya. Oge gị ga-emere m ihe ọ na-eme. Mmadụ gịnị ka ọ bụ? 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 Ọ mere isi ya ọ bụ ụzọ. Ọrụ ga-awa iche. Mmadụ gịnị ka ọ bụ? Tọya n'obeze. Tọya n'obeze. Onye nyere nna tọya n'obeze. Tọya n'obeze. O nyere gị mma tọya n'obeze. Tọya n'obeze. Ọ bụliri gị tọya n'obeze. Tọya n'obeze. Mmadụ gịnị ka ọ bụ? Mmadụ gịnị ka ọ bụ? Mmadụ. O mere onye isi ọ bụ nsọ. Mmadụ gịnị ka ọ bụ? Agawa ije. Mmadụ gịnị ka ọ bụ? Kpọrọ m ya Chineke dị mma. Kpọrọ m Jizọs nwoke obiọma. Ọya Chineke dị mma. Onye obiọma. Onye Chineke dị mma. Kpọọ ya onye obiọma. Ọya Chineke dị mma. Kpọọ ya onye obiọma. Kpọrọ m ya Chineke dị mma. Kpọkọ ya ọ bụ onye obiọma. Ọya Chineke dị mma. Kpọrọ m ya nwoke obiọma. Ọya nwanne. Ọya Chineke dị mma. Kpọrọ m ya nwoke obiọma. Ọya Chineke dị mma. Kpọrọ m ya nwoke obiọma. Ọya onye obiọma. Ọya mma. Ọya mmemme. Ọya mmemme. Ọya mmemme. Agụ na-eche mma. Ọya mmemme. Ọya mmemme. Ọya mmemme. Ebe ọya mmemme. Ọya mmemme. Ọya mmemme. Ọya mmemme. Isi na-eme mma. Omemma. Omemma. Adịrị ndị. Onye kelele ndụ. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Amen.
Chukwu ebebe na onye achịcha na mmanya dịka Melkisedek. Yọbanụ ụmụnna m, ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ nnu. Onye nwe anyị, onye nwe anyị, biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebutere gị, inyela anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke dị ebe ebe site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyela unu. Welite n'obi enu ka anyị nye n'ụdị nwenu Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile, o osebụlụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà. Nya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ugwe na-asị, nsọ nsọ nsọ, osebụlụ ụwa Chineke nke igwe ndị agha. Ebube gị jupụtara n'eluigwe na ala. Hozana n'elu kasị enu. Ngọzi bụ onye bịara n'aha ya. Hozana n'elu kasị enu. Nna, ịdị nsọ ezie so gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha, nye gị ekene na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richere nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya, gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji nchekwube ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha naghị eto gị na-edo gị ebube
site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị nwere ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkwee Chukwu Nna, Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-ayọ gị o osebulu ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewelu gbanarị nsogbu niile, welu nchekwube dị nsọ, na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwalụ ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị, kama nekwesị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụlụ ụwa dịrị unu mgbe niile. Yerịta ndị ibe unu ekene nke udo. Miserere nobis. Go. Agnus Dei, Agnus Dei, Agnus Dei, qui tollis peccata mundi. Dona nobis, dona nobis, dona nobis, dona nobis pacem, pacem. Dona nobis, dona nobis, dona nobis, dona nobis pacem, pacem. Nee nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọlụ n'olili nke nwa atụrụ Chineke.
Jesu gwara onye rere ahụ nwa bara mụ ga-ebiri n'ime mụ mbiri n'ime ya n'oriri na nsọ eluigwe n'ụwa na-emekọrịta Chukwu na mmadụ ọ bụrụ ndị nọ n'eluigwe na ndị ya bụrụ otu n'ime ọrụ ebube ịhụnanya ya bụgakwa ụmụ mmadụ uke na-adụzi ugwu ọ bụ m ụzọ bụrụ ndụ n'eziokwu Jesu gwara anyị onye sobe mụ ga-enwe ndụ bụ ngwanụ ka anyị sobe ya n'oriri dị nsọ
ayịyọ. Onyenwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke a dị ebe ebe. Biko, mee ka anyị rute na-anwụ anwụ n'otito nke mbilite n'ọnwụ nke ahụ, site na Kristi dị nwe anyị. Anyị nwere obere ọkwa one ma one, amara mma Dr. Chukwu ọ n'ebe a, ọ bụrụ na ọ nọ ya, biko. Dr. Chukwu. Ịgaba n'iru, anyị na-elotekwa ka anyị na-adị nkwadebe, ọkachasị ndị nne na nna, ndị nke ya eje African Eucharistic Congress nke a ga-eme na Washington DC. Ndị ụmụ ha ya eje, ọ bụrụ na ga ada eji ya, ọ bụrụ onye ọzọ ya akpọ nwa gị, ọ bụrụgodị onye nwata ahụ ọ bụ auntie ya ma uncle ya, that uncle or auntie bụ a chaperone. And as a chaperone, you must be certified in the archdiocese here. So na ihe ọ bụ nwa nwanne gị nwanyị ma nwa nwanne gị nwoke, the American Bishops Conference does not allow that. Anyị nwere ike na-eme ihe ebe a ghọta ya, mana oge ọbụla ịkpọ nwa onye ọzọ abụrụ nke gị were apụ, ihe aga virtual training, nweta akwụkwọ maka ya, gosi ya tupu ihe akpọ nwa onye ọzọ. Ndị emebeghị ya, ndị nwere virtual training, ụnụ ka nwere oghere. Onye abịa na jụ m si m oge aha, ike bụ bọt adịrọ na ya, ọ bụrụ iwu m nwa. Anyị niile nọ na this country ma ihe ọ pụtalụ. Ihe akpọ nwa onye ọzọ, for the church, the American Bishops Conference, as long as ọ bụrụ nwa nke gị and ọ dịghị above 18, gị nwa bụ the chaperone of that child, you must be certified. Ndị chọrọ ịma ihe gbasara the virtual training ga-afụ Emilia Muomega ma Paul Amuchie. Amara mma nkọwali ya ọfụma. Anyị ka nwere oghere ime ihe gbasara ya, iji a ga-eje bụ na Julaị. Ndị nne na nna niile nwere ụmụaka ya eje ANEC, a chọrọ unu ma agbasa, unu nwere nzukọ ebe a ma agbasa, onwe onye chọrọ ịfụ unu ozigbo ozigbo. Reginald na nwunye ya Ifeyi nwa si ka ha bunye unu ukpe ekele, ka onye si wee gbakwute ha, beruore ha, nọnyelụ ha oge ugbu a, ọkachasị na Fraịde, oge emere mmemme maka papa Ifeyi nwa rapụrụ n'ebe a n'ụwa. Ezinụlọ a niile were na-ekene unu si na Chineke n'ụzọ abụ n'ụzọ ka Chineke kwụghachi unu ụgwọ ya mmaji. Ndị lectors, ndị niile na-agụ ihe, ndị na-agụ already na ndị ya abanye ọfụ chọrọ ịbụ lectors, agbasa, ndị chọrọ ịbụ lectors, ụbọchị ụka ọzọ agbasa ụka, unu niile ga-enwe nzukọ. Ọ bụrụ na ị chọrọ ịbụ lector, bụrụkwana na ịba abụ, ọ bụ iwu na ihe eje nzukọ anwa ma agbasa, ihe anọchelụ maka nzukọ anwa. Nke a bụ maka ndị young adult, youth and young adult. Choir practice ma agbasa tata, unu nwere ya. Bible study unu on Zoom dịkwa tata ka unu lotie.
nke ọzọ bụ anyị na-ene anya ịkwadebe ọ ga-abụ ihe dị mma ndị ọzọ anyị na-eso eje ebe ọzọ soro ndị na-akwado ya na-eje ihe dị ka pilgrimage so anyị na-eche na anyị etoruone ijebie ya bụ na bido kịta anyị na-amụ ọkwa ya ka anyị dị nkwadebe na n'oge adịghị anya na anyị nwa ezuena ije pilgrimage ọbụla Israel ọbụla Rome ma ebe ndị ọzọ a na-ahazi ka eyi esi were mie eyi eme ka anyị malụ ma kịta ihe anyị na-ekwu okwu ya ka anyị nwee mmarụ na ọ bụ ihe a na-etinye anya a na-enebanye anya ndị chọrọ ịma ihe gbasara ya ha nwere ike kpọọ mụnwa ma ọ kpọọ fada ka ọ ya akọwa ihe gbasara ya oge ihe niile pụtaziri amara ọfụma onye ọbụla amali abịdị ka anyị buru ya n'obi ndị Knights and Ladies of Columbus ha na-ayọkwa dịka esi ama ọkwa ha iri izu ụka abụọ gara aga na ha nwere beksel tata agbasaa ka anyị niile ka anyị gbaa mbọ hụ na anyị sọpọtụrụ ha na dia beksel. Kịta ana m akpọ ofu nwanne anyị nwoke Remi mgbe o jiri kwe pụtaba ebe a ọtụtụ oge ihe eji eme mbọ niile anyị na-agba ebe a bụ na anyị adịgokwanụ o nwere ebe anyị jekọ etu o si wee dị kịta anyị nke onye ọbụla na-eme anyị na-ekene Chineke anyị anọgo ebe a ndị nke dere akwụkwọ anyị enwe n'ọtọs anyị enwekwa onye writers all over kịtazi ihe nji kpọpụta ya bụ okwu ka mma n'ọnụ onye kwuru ya anyị enwekwa onye movie producer reji mgbe o jiri kwe 1 minute. Ọtọdụ ni Jesu. Ọtọdụ ni Jesu. Udo dịrị unu. Biko ka Tony siri kwu aha m Dr. Remi mgbe o jiri kwe. I'm executive producer of Bigger Fish. I na-eme premiere on June 3rd na Cover City Veteran Auditorium. As a parishioner, as a Gambia men invite, seek your support. Can be your support. After the mass, I get flyers outside. Can no matter necessarily the ticket. And also here, you may pay the door for more now into acting, theater, drama, to open the door for them to get into Hollywood. The business is not that easy. So here, we wanna is what here, I name. I better here, I got no seeker. Here, no Buddha name, I Maya. So this is the time for us to get in. Thank you for listening to me. Thank you, Father, for giving me the audience. Thank you. ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand and you look at the back.
And look in front over here. This is the first time he is in this church. Mwezi ogere anọ wee na-akọwakwa nyanwa bụ ụkọchukwu Amade from Owerri Archdiocese. Honor na San Pedro, but right now honor St. Jerome. Ihe nye kwunye rosary nke eko ekpebere anyị ekpere ma ọ bụ na nke ya ezugo. Kịtazi anyị na-akpọpụta anyị adịghị eme ihe a mana o nwere ka ihe ya esi were do. Grandchild gbakwutere nsị m, are you gonna sing happy birthday to my grandmother? Mụnwa amazi ihe mụnwa ya eme. So Father biko ọ ya ka m ji yọọ Father enyi ya ngozi. Anyị na-akpọpụta na be anyị etu anyị si akpọ mama Emma Ofiabulu, Josephine Ofiabulu ka ọ pụta. So ka anyị niile kwụrụ ọtọ kpepụrụ ya ekpele. Arọ one ka ị dị? 80 years. Good. Chineke nna pụrụ ime ife niile, onye nyere anyị ndụ ma nke arụ ma nke mmụọ, anyị na-ekene gị n'isi nwaodibo nwaanyị gị bụ Josephine Ofiabulu. Ọ na-ekene gị maka ndụ inyere ya, na-ekene gị maka arụ ike, na-ekene gị maka ogologo ndụ. Ọ na-ekenekwazi gị maka ezinụlọ na okwukwe nke inyere ya. Enwee na-ayọ ka ngọzi ya niile irukwasịrị ya na-agba ya ume, na-emekwazi ka o nwee ike ịdị na-atọnya bụ ezi ụkpụrụ dịka ezigbo nne. Ka Chineke gọzie gị, na-echekwebe gị, na-edu gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Happy birthday to you. Happy birthday, Josephine. Happy birthday, Josephine Ofiabulu. Happy birthday to you. Congratulations. Kịta ka anyị kụpụrụ nọ ụkọchukwu unu nọkwu ya bụ onye du anyị na aja nke mas ka anyị kụpụrụ na ya akakwọ. Daalụnụ. Ọ bụrụ na agbasa ọ dị nka ma amarọ na anyị agawa na họl ya ịkpa aka n'eze. Ọsụ biko ka anyị lutebe na họl. Daalụnụ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo ka anyị lawanụ n'udo.